the program of Iri Jị Nempi. Ayele Osamu Onobo. Ola Nempi kados Madame Diego Aino Kano Uru Segota Ego Aino Kano. Ebe Ide Mmịrị Nempi Iri Jị Ebe Aino Kano. Whatever my followers, the culture and the tradition of the people. Okay, more or some more. Mamuchuku, Mawoja Mangala. This is Onya. My followers, as I promise you that I will bring you the full package of Iri Jị Ide Nempi. That is New Yam Festival of Ide Mmịrị Nempi. Because a people that doesn't know their culture and tradition, they are lost people. That is why Gosmadon Media Ego I, Oru West Ego I, is here today at Nmepi in Oru West to give you, my viewers, the occasion, the program of New Yam Festival of Ide Mmịrị Nempi. Just to remind you, Ide Mmịrị Nempi is a female deity, referenced and being worshipped by the people of Nmepi. And yearly, Ide Mmịrị Nempi performs her annual Iri Jị Festival, which is New Yam Festival. In the morning, Gosmadon Media Ego I, Oru West Ego I, is here live to bring to us the occasion, the Thanksgiving, and to give my viewers the best view ever. Still to remind you that you are with your brother Gosmadon Media Ego I, Oru West Ego I. I'm here live at Nmepi in Oru West local government. Here today, the 5th of September 2025, at the cultural activity of Iri Jị Nempi. Follow me, follow us, our platforms for more updates. Thank you.
From my foundings from Nmepi people, I observe that this occasion is being celebrated by all Nmepi people, friends and well-wishers, in-laws, relatives from all angles, gathered here at Nmepi
yearly for the yearly Iri Jị Ide Mmịrị Nempi New Yam Festival of Ide Mmịrị Nempi. Na-agụ n'isi obi ahụ na ọ ga-adịrịkwa jeme ugbu afọ ọzọ kwa anyị ncha niile ga-ezukọta na ndụ na ahụ isi ike ọka ga-akọ anyị onwe ihe ga-eme anyị ga-anara ihe ọbụla anyị so n'obi ya na-eme ihe asị m anyị chọrọ ihe ọma akpọrọ anyị niile elu ụsọ ndị chọrọ nke ọjọọ ka ihe ọjọọ ga na-akpọ anyị were na-asị Dori obi ya na mma si n'ọma mere kwajana ngozi dịrị kwajana otu a ka anyị kwuru otu a ka ọ ga-adị n'agha To remind you, my followers, that we're here live at Ide Mmịrị Nempi in Ori West Local Government of Communal State for the New Yam Festival of Ide Mmịrị Nempi. Because Madam Media Eagle Eye, Ori West Eagle Eye, has been here since morning, observing the full culture and tradition of Ide Mmịrị Nempi. And I'm here to bring to us the Masquerade segment of Ide Mmịrị Nempi.
ibe borole. Nigga, why you sit like this? What's the nigga about the Let me come here.